ụmụ ibe ekene m ụnụ, ụmụ ibe ekene m ụnụ, a sị m ka udo dịrị ụnụ, ka mma ma na-afụkwa ihe ọfụma, ka mma ma na-afụkwa ihe ọfụma. A sị m ka udo dịrị ụmụ ibe. Ka anyị kwuo obere okwu. Ụmụ ibe, ihe a m tinyere ebe a, enwere ihe m ji wee tinye ihe a. Ihe m ji wee tinye ihe a m tinyere ebe a, ọ maka ndị na-amarụ, maka ụdị okwu anaghị ekwe na pọblik, kama na nsogbu adịghị. Maka ndị na-ekwu n'Igbo enweghị ụzọ ndụ tupu nwa bekee abịa, ọha maka etinyere ihe adị ebe. A sị m na m ga-ekene godo eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkwụ na ndị egede, kene ụmụ ibe n'ebe a. Ụmụ ibe, Igbo nwee strọkchọ, Igbo nwee gọọmenti tupu nwa bekee abịaba anyị. Ihe m ji ekwu ihe ebe a maka na enwere nnukwute ihe na-eme n'ala Igbo ndị mmadụ na-amarụ. Ọ kwefere ihe ụnụ na-ekwu osu the damage that megoro n'ala Igbo na-agaghị aghọta ya. The damage ihe a megoro adị ọrụ ndị nkịtị, complete ndị nkịtị, ọha tinyere ya na nsogbu. The same thing na-eme today. Onye nọ n'ọbara flag ọpụọ, osu kastat mostop, osu nke adis, mana ejusi onye aha kedu ihe mere nwa osu ala, osu ji, osu agwụ, kedu ihe mere ha bụrụ outcast? Ohe m na-ajụ. Ndị a sụrụ oyibo sị, ha sụrụ oyibo sị outcast system. That means they are talking about a system of government, what is called judicial system of government. Mana ndị nkịtị can never understand it. Ọ ga-afịa ndị nkịtị ahụ. Kedu ihe bụ eze n'ala Igbo? Eze bụ eze. Kedu ihe eze na-arụ? Eze bụ the structure of judgment, because eze na crush. Eze crushes. That's why the ụmụ anụmanụ bi n'ime ọhịa ha nwere eze ha ji hunt is for judgment. Ụmụ ibe nwere ihe ọzọ bụ. So we instituted eze for judgment. Oya bụ isi. So this eze signify the same thing. Eze gị signify ihe mere mmadụ enwere eze ka anụmanụ, na mmadụ nwere ability to manage ihe ọbụla ọ chọrọ. Ya mere eze anyị adịghị ka nke anụmanụ for hunting. Ọ ya mere anyị enweghị any defensive system. Our defensive system bụ our brain. So our system, Igbo system, based on eze. Eze signifies structure of judgment.
divide it. Iwepụ anya this thing and this thing become one, mana anya bụ ihe kewara ihe na-aba. So Igbo government is based on this. Now ka anyị pụọ ebe a, ka anyị gafee n'ebe a. Ndị Igbo na-asị gị Eke, Orie, Afọ, Nkwọ. Eke, Nkwọ, Orie, Afọ, in this essence. Now Eke is the higher mind, Nkwọ is the lower mind, which is heart, head, heart, Orie na Afọ. If you how they descend, na ihe ọ na-agwa gị bụ na Eke control this. Onye ka ndị be anyị ji eme, ndị nna nna anyị ha ji eme, ọnwụ na akasị ya dị nzu akachie ya. Ifuru ebe o bido, that is, I have conquered this. I have conquered this. Now look at you. Ka ihe eji aka ya nzu, nzu ka eji aka this thing. So now if maybe no, look at where you are. That means you have conquered the cross, which is Oji. Nekwa Oji. Ihe a Oji. Cross ịsaịklụ gị. Cycle ịsaịklụ Oji a wee ihe mere ebe a. So ihe a na-akụziri mmadụ na private. Mana ihe nji ekwu ihe a bụ na ihe ka ndị be anyị si apịtọ apịtọ, ka ndị be anyị si apịtọsị apịtọsị. Kedu ihe a na-apịtọrọ ndị be anyị na-aka nzu? Mana agwara m ha na nzu signifies above. Nzu bụ above. Above. That is why eji eji nzu aka ihe and they kasị anyị kachie. That is, you have conquered the lower self. Lower self ka ndị Igbo na-akpọ ọnwa agwụ. Ọnwa agwụ ya bụ lower self. Mekwe ya ebe a. Amụọna gị ịfụbago ụzọ, that is, ị nwere anya. Ịpụgo omenala, ịkọ mkpụrụ ihe n'ala, ịkọ mkpụrụ ihe n'ala. Ọkwa ọ na-epupụta ome, ka ihe ọ na-eme, ọ na-erelize the old body. O release the old body, ọ mepụta mkpụrụ ọfụ. Nekwe ya ebe a. So mkpụrụ ahụ ị mepụtara na ọ dependere nke ọ bụ whether good or bad. Ebe ọ bụ na ọ bụ the cycle of family ka ị na-aga, you begin to drop that cycle. You watch ya na aka na-aka wee si ike. Aka sikarịrị nke a dị nke the second one siri ike with this one. Ndị Afrịka chi ego 1 2 3 ha na-ebido ebe. Ọ sị na 1 2 3. No, ị ga-ebido ebe a. For you to be connect in the system of the universe, ị ga-ebido here. Ịgụ ebe a, ịgụ ebe a, ịgụ ebe a, ịgụsi ebe a, iwe banyezi ebe a. Ọ bụ ihe ị metere ebe a, ọ bụ ihe ị nwere. Ndozi ọdịnala bụ ebe a ka ọ nọ. Because ụmụ agbọghọ na enwere ọdịnala nwee omenala. They know ihe a bụ ndozi ọdịnala, iwu ndozi ọdịnala ji bịa bụ ihe a. And this thing result to the killing of the stellar self. Ọ ya ka m gwara gị. Ọ na ọnwa agwụ, ọnwa ise bụrụ ọnwa agwụ. Ịfụ ya. So ọgwụgo ibidozie n'isi. Ibidokwa n'isi to rise. Mana ọ bụrụ na ị soro ndozi ọdịnala, ịbanye ebe a. Ịbanye ebe a, iwere asaa. Agaghị m agwa ụlọ ihe asaa pụtara, e nwere ndị ga-ama ya, nke ha private. Then ọ bụkwa na isoho ndozi ọdịnala, ịbakwa ebe a. Mana ebe a ị ga-abazi bụ ị gaghị abụ asaa. Ị ga-abụ asaa ahụ, mana opposite. Asaa with small letter. Ị gasị ebe a, ị gaa ebe a. Ịhụ ya ntiri ebe a, up and down. This up and down all depend on the information ị nwetara here.
mmanya ga-edu gị na ị ga-aga ebe a because e nwere ihe apụta ihe ahụ symbol ka m na-enye ụlọ ebe a. This symbol 9 now down and the 8 bụ infinite. For you to be here e nwere things ị ga-eme ebe a na ebe a. E nwere ihe ị ga-eme ebe a bụ ndozi ọdịnala. Ndozi ọdịnala bụ nọmba 7. Ọ ebe a ka the power dị, ọ ebe a ka ike ndị ndozi ọdịnala dị. But the journey starts from here. Ndị Igbo ji wee sị gị nọ isi. Nwa bekee kpọrọ ya 6. Ndị panyasị ọ sex because 6 symbolizes pleasure. 6 of pleasure. Oya ka eji wee kpọọ ya beast. The beast. Because ebe a ị nwere information. Itogo ị nwere information. So this thing will lead you either great or destruction. Either you go great or destroy over here. There is no automatic ticket to heaven. Either they can man post to a group WhatsApp by those two men. One upright, one downright. Either need the konya or the konya. Never decide here. All depends on the information. Now, Igbo I G B O. Ihe ahụkwa Eke, Nkwọ, Orie, Afọ. 4 letters. Ma ndị be anya ma ha nwere 4 letters. That's why the Abu net is ihe na Hebrew or Hebrew. Because these 4 letters symbolize something. Unu watch, unu ga-afụ this B. O nwere mkpọrọ ndị eze na-eji. Ọgụ. Ọ mkpọrọ ahụ bụ ihe a. A na-akpụ ya isi agụ, a na-akpụ ya agụ. Most of them a na-akpụ ya agụ. Mkpọrọ ahụ a bụ the symbolize it. Nke a bụ the seed. The seed, ite ọrụọ ya. Ome, ịpụrụ ome na why bụ seed? Ji a bụ seed. Nke a bụ observer. Observer bụ the Eke. So ihe m ji ekwu this thing, here are just a few explanation of this thing. Ihe a dịrị n'ime akwụkwọ, ọ ga-adị 1200 pages. All these things in na-agwụ n'ime akwụkwọ, ihe ọ dị 1200 pages. Or a process of developing the mind. 1. Ọnwa mbụ. Kedu ihe unu na-akpọ mbụ? Ọ bụrụ na ị mara ihe a na-akpọ mbụ, then ọ kwụsị na ọnwa 12. Ebe ritual end here. This process of mind development ends in 12. So here our process of mind development, onye ka ndị Igbo tiri as Igbo calendar. Igbo calendar alchemy, ọdịnala na omenala Igbo. Ọdịnala, omenala. Omenala, ofu nneji ka na the philosophy, the law, old, new, eri, nri. Ọwụ na eri itinye onye gị meri virgin, because eri is virgin, never eat, oribe. All this thing can translate n'ime Bible ha na-use.
n'ime Bible ha na-use Old Testament, New Testament. Ọ ihe ọrụ eburu ụlọ ebe ahụ na-ekwe ọnya ka ha na-akpọ mmeri. Ọya bụ mmiri because iri is ascend. M stand for water, to wash, to clean. You clean is something. If you clean nonsense, you enter in it. Through this chemical process, you clean everything. Without this omenan, you can never see this thing. Never can they had to Burundi. Why? Because they go this through process. How that through process are in it, went over ever. So also why now why? Also why now why? Also the why? And how until you go through the process. And how what you are. And I wait here anyway. You will see with the man, you hold the man. Desire, hate, angry, sad, crying. Oh, you got it. Because why? In science, when you have transmutation. If the heart obi, because before anya na-afụ ụzọ obi na-ebugodo ụzọ na-eti gbamgbamgbam nke obi na-eti ọ na-eti the blood ọ na-generate cells. After the obi ịpụtara mmadụ, the next process of ịma ihe is the anya. Ịgasị anya ịga eze. So Igbo land is being constituted based on this thing. Iwu ala, nsọ ala na ntọala. Iwu ala, nsọ ala na ntọala. This is the constitution of Igbo land. That is why for you to be developed, nna gị gwara gị agwasị gị, you must do this. You must cancel this with this. Ihe a bụ anya gị. Ihe a bụ ọdịnala Igbo. Ọdịnala Igbo is the elevation of the mind that will cure all these diseases. This is disease, and for you to cure this disease, you need here. Ordinary Igbo na omenala Igbo can only cure this. Then symbolize this thing n'ọjị na nzu. What is n'ọjị na nzu? But okomoko na nganga that will lead our people to 9. They will end up here. Never head up. Isi na mbuli ya n'amụma mụ na ga-abụrụ ofu abịara m ụwa ka ịbịara ụwa abịara m ụwa iche ụwa m ụdị iche ụwa mụ na ga-abụrụ ofu ihe m na-agwa gị echi destin ebe a gị ga-end up si na m gwara gị agwa for only free na-ekwe ebe freedom is here, and for you to be here you must do these two things. Ọdịnala omenala ọgwa nke ndị a na-akụghịrị because ndị agha ghọta ihe a na-aga. Ị ga-emetụ ọdịnala nwere process of transmutation. Ọ bụla a mythology because ndị na-eje ụka chekwana ije ụka bụ no something. No, ije ụka bụ keeping the information going. So practical omenala is just to keep the information going. But ndị ghọtara the information practically, privately follow their journey because life is yours. You got to go. So ọ bụrụ na anyị na-ekwu maka Igbo bụ Eke, Orie, Afọ, Nkwọ. This is Igbo. Ihe a bụ Igbo. So this thing is to transmute the mind. Igbo means transmute the mind, to bring the unification of the mind, to unify heaven and earth. So Igbo abụrụ about just somebody somewhere because none has Emeka. That is the mythology of people when they believe that Jesus is God. Now Jesus na-abịa ọzọ. Exactly the same thing. They believe that Igbo is right. My father is Igbo, my mother is Igbo, I can be Igbo. No. Birds of the same feathers flock together. Here Igbo was given birth for
of the mind. Ọ bụrụ some black people in Africa. No. That is why Igbo land ị ga-afụ na na-arụ metals. Ebe a bụ highest metal na Africa bụ Igbo land. Ebe emere go and check the artifacts. Ndị nwere highest artifact artwork bụ ndị Igbo. Ndị kpụrụ ụzụ in the ancient, go and check Ezan of Okuzu. Check the history of Igbo. We take the message to everywhere, to Greek, to Egypt, to Arunta in Australia, even South America. Only two things because of ordinary nominal. Ordinary nominal is a definition, is a translation of our way. So you have Latin alphabet. Understand that Latin alphabet meaning what we do, then give it translation in modern explanation. So ndị be anyị echezina na Igbo by identity. No. Igbo bird of the same feather. That is why in ancient Igbo ihe ọjọọ adịrọ. Because why Igbo enwe eze. Igbo enwe eze bụ na onye ọbụla, we program the system to benefit everybody. The system is being instituted to benefit everybody. That is why Osu cast out is very important, so that ihe ọjọọ agaghị eme. Mana ọ bụrụ ndị ahụ na-akpọ Osu bụ Osu bụ a system of government, official system of government. That is why you have Osu Ala, Osu Ji, Osu Eke, Osu Nkwo, Osu Agwu, because it's a system of government. If you doubt me, why na ị naghị akpọ ndị Osu dị n'Osu Ala Osu? Why ji akpọ onye afọ ya na-enweghị anything to do with the Osu, you call the person Osu? Ask yourself the question. Ma ọ bụrụ na if you doubt ihe na-agwa gị, jụzie onwe gị ajụjụ. Why Osu ji Osu Ala nwe Osu abụrụ Osu? Why should somebody else be Osu? Then no make no sense. So ndị unu na-akpọ Osu ndị anyị tụrụ nga for violating the law. And not only violating the law, so that they can contaminate other children. Because ndị Igbo sị ihe agbọnwụ na-eto ogologo. Ihe agbọnwụ na-eto ogologo. That's why ọ bụrụ na ha mesịa, some of them serve their prison, ha gaa na nke Osu ahụ. Osu ahụ for rehabilitation. Osu ahụ bụ rehabilitation. Ọ ya ka ndị ọrụ anụ si ọbụ ịrụ agụ ebughị ọgụgụ na ya. Ịrụ agụ to rehabilitate is a psychology. Mgbanwe agụ to end old self, to begin new self. Isi, that is ibidogoro n'isi, ibidogoro n'isi. That is isi, the blind, ibidogoro n'isi as a blind child, to transmute into a higher self. So anyị nwere authentic institution and we are proud of it till tomorrow and yesterday. Anyị gwabụ ndị ndozi ọdịnala Igbo ụmụ Igbo nwere ebe anyị na-eje. Ịchị ịpụ ndụ ịpụọ ndụ, ọ bụrụ chọrọ ịpụ ndụ nwere onye ji gị aka. But ịkwere na ndị Igbo maka ọ bụrụ ndị Igbo. Ndị Igbo bụ ndị ndozi ọdịnala Igbo. Ndị Igbo abụrụ ndị nkịtị. Onye chi nwe onye nkịtị, volunteer ya onye nkịtị. Enwere ndị na-aza Frank si na ha bụ ndị Igbo. Kedu ihe mere Frank Igbo? Mmadụ na-aza Benson si ya bụ onye Igbo. Kedu ihe mere Benson Igbo? Kedu ihe mere Kingsley Igbo? Igbo onye Igbo. Igbo Christian, Igbo Muslim, Igbo Jewish. But now, Igbo is your alchemy to transmute your mind. A happier Bible, say Christian, Afagit Michael, Islam, Afagit Ishmael, Judaism, Afagit Yehuda. Na nwanne Christian, Ishmael and Yehuda. Kedu ihe ọ nwere ime to do with it? Ka anyị mee eke nwa eke nwa orie. In the book of transmutation of Igbo, anyị ga-enwe the book of Eke. Anyị nwere the book of Eke. The story of Eke, the story of the sun, the story of
the brighten mind. Kedu ihe ị ga-eme ka ịdị ọsọ dị ọcha dịka onye kere gị? Anyị nwere the story of nkwọ, ihite nkwọ. Anyị nwere ihite eke, nwee ihite nkwọ, nwee ihite afọ, nwee ihite orie. Ya book of eke, book of nkwọ, book of afọ, book of orie. Anyị nwere ihite ụbọma. Ihe niile adị n'ala Igbo. Ọ bụrụ mmụọ na-eme, I'm not making it up. But ihe anyị chọziri ime to give our people a way of life so that they will grow up and be a politician, be a scientist, be educator, and be a good child they deserve to be. Maka na nke anyị dịta arụ ndụ. Ihe m na-agwa na ihe a bụ just a brief of ihe ndozi ọdịnala Igbo and ihe a niile dị na akwụkwọ ndozi ọdịnala anyị. Ndozi ọdịnala anyị containụrụ the book of ndozi ọdịnala Igite Abịama. Ọ containụrụ ọdịnala, omenala, ọ containụrụ ọdịnala omenala, which is the philosophy and the life. Contain where other ịga ọjị na ịga ọfọm all those things, but ọ bụkwa ha nke ịkpara ọjị n'aka ị na-akọtu mba. Enwere something important, something hidden dị n'ime, kind of incantation ị ga-esi apụ ndụ. So ụmụ ibe, ajọsụrụ m sị ka m tonye ụlọ azụ. A ga-eweta okwu a n'isi njedebe taa. Ọ bụrụ na ịfụghị ya leta ya, ị nwere ike ikekwe ya egen, ọ naghị agwụ agwụ. Kama na ihe m gwara ụlọ bụ ka ụnụ mara amara na ndozi ọdịnala akwado wee bịa. Anyị na ha eje okwu anị anyị ebe anyị ga-arụ ọdịnala heritage center, ebe anyị ga-akpanye ụmụaka anyị infọmeshọn, hapụta ebe ahụ ha na-arụ arụ a na-ajụ ka ndị na-eme ya. Yesterday of memory, enwere ihe anyị ji yesterday eme. We don't know yesterday. Ihe anyị ma yesterday of memory, it's like 1 million years memory. We don't ihe anyị ma memory to work because every information is in a space. So anyị enweghị ọdịnala, nwee omenala, nwee iwu ala, nwee nsọ ala, nwee ntọ ala. Sọsịa bụ ihe anyị niile from ndị ichie, and ndị ichie nọ ya ever present. Maka na eze, as long as na human being nwere eze, there is judgment. Isi na judgment as long as any condition you found yourself, you have been judged. You have been judged. Ọdịnyama, any condition ọ bụla ị nọ, you have been judged. Atụ na-asị, don't lie to yourself, because as long as every living being with a defensive system, as nature also have defensive system. That is why mmadụ obere mgbe ịkpasu iwọta agha arụ, ịkpasu obere mgbe iwọta agha arụ, gịnị ma o ji ata gị all the natural. So all weapon ya, weapon of justice on there. As long as there is mind, obi, nna anyị ga n'ọrụcha ụlọ ọrụ n'obi, ihe ọ na-arụnyere obi otu glorify eri. Obi ahụ ọ rụrụ symbolizes eri, the mother earth, obi, the heart. Ọnya ka dị ọkpara ji arụ obi because of eri. So ụmụ ibe, aga m eweta okwu n'okwu njedebe mbọsị nta ka anyị chụọ n'obere nchi. Our teachings continue.